n'ọzala onye ndị mozi na-agwa okwu ọ dị Igbo ọbụlụ feki onye ọmata Chukwu asef ekene dịlị Chukwu na nke ọlụla amaka isi anyị ifeada anyị Chukwunu na mmadụ abụrụ Chukwu na Chukwu ebukanụ Ifeanyi Chukwu bafa Augustine bafa onye bụ eke o Don Billion Odogwu happy birthday Happy birthday to you. Akajugo one of Mama Odogwu happy birthday to you. Happy birthday to you. Ifeanyi Chukwu Augustine Don Billion onye bụ eke gaba n'irunu birthday to you. happy birthday to you. Don Billion Akajugo one Odogwu wonderful Mama happy birthday to you. Don Billion Managing Director gaba n'irunu Imales Global Venture Limited ndọma anyị ji bilinu Don Billion na Turkey onye ọma gaba n'irunu on 23rd of April 2021 ụmụ Igbo niile home and abroad wish Don Billion happy birthday. Mana ọ bụ mụ bụ onye ọmata Chukwu na mani nweze nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu ọ dị Igbo ọbụlụ feki Amagunze bụ obodo m ma Amagunze dị na Nkanu dị n'Enugu ogodo ogansi wepụtazi anụ na ụmụatụ Ovulaga happy birthday to you once again. Ifeanyi Chukwu Augustine Onyebueke Don Billion 1 na Turkey Akajugo 1 of Umuomaku Kingdom Managing Director Imales Global Ventures Limited aka na-ebunata Turkish door ụdị ọbụla dị iche iche ọgwụ ị na-eme ụlọ dị ọgọ ọkacha mma na Turkish doors ụdị ọbụla dị iche iche chọrọ obele nwa gaba n'iru n'ude na nkinu na maka ị na-ekene Chukwunu maka ịbada anyị Chukwunu n'ụwa ọ bụgodu sọsọ ndụ onyele inye gị ji ekene Chukwunu na okene dịdị iyo Ifeanyi Chukwu bafa mmadụ n'elu
ọkacha mma na Turkey Stores Ivunu na America Managing Director Humales Global Venture Limited Nyoma Milinu. Happy birthday to you. Happy birthday to you. Dombilion na Turkey. Dombilion na Turkey. 23rd of April 2021 ka ọ na-akpọtụnụ. Dombilion, happy birthday. Home and abroad. Nkwa Dombilion si mụ kenebezienu ndị ejibilinu Ifechukwu lụrụ amaka. Anyị ekenezianụ Chief Emmanuel Onyebueke Chi nwata kwakụ one of ụmụọma Chi nwata kwakụ gaba n'iru onye ọma n'ịdị mma onye ọma ekene. Dombilion si mụ kenele ezigbo ọya nụ maka na ezi ọya maka nụ Nzube Chukwu Zigwe ọnwa one of Istanbul ụmụọma akụkọ isi pụtanụ. Chief Elesu Nekwe Echi Papi Ugodi n'obi one of ụmụọma akụ Malaysian contact Isobilinu. Chukwu Chekweze Fosi onye ọma Sobilinu Agụnwe ebe wanụ na China onye nweghị nwere ife mbụ. Chukwu Chekweze Fosi Agụnwe ebe na China Dombilion ekene. Dombilion, happy birthday. Nnukwu bọs abatazianụ mmadụ ka eji aganụ ụmụ mmadụ bụ nwere ego nụ. Amaobi Chukwu gaba n'iru nụ. Erikwume why worry Obieze Kweche one n'Ifite dunu kọfịa asị na mmadụ na-ezi mmadụ ụzọ nụ. Ọnwa n'ọba batazianụ a na-egbu onye ọba egbunu. Mbanụ ka mmadụ onye aka na ntị. Injinia Ibe Onyeka Kesele ọnwa n'ọba CEO Bravo Concept Enterprises Inọbịa. Dombilion, happy birthday. Ojukwu ndị Igbo n'Istanbul Turkey onye ọma bịa fụ manyanụ. Promise Dike Ojukwu ndị Igbo n'Istanbul. Anyị ekenezianụ Ikechukwu Mba ezigbote oyi Dombilion Ọhọfịa Managing Director Hampton Vince Hotel Aba. Happy birthday to you Dombilion na Turkey. Aka na-ebunata dọọdị mmanụ ya bụ Turkey Store. Happy birthday.
Osimu kenebe kenenu Royal Friends Club Istanbul duru amakanu Ivunu na America Ọkachibe unu bụ ụzọ n'elu Osimu kenelia ndị Royal Friends Club Istanbul The best club in Istanbul Anyị ịfụnanya nụ Onye ọma Tochukwu ekene nụ Don Billion, happy birthday. Ma ndị anyị na-agbara afọ na-ewe n'iwe na mmadụ ebika nụ Oge ọzọ anyị ebido ebe anyị kwụsịrị mana ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-agọrọ Ifeanyi Chukwu Augustine Onyemeke Don Billion na Turkey ị ga-adị ndụ ka nka chaa isi awọ mụta ụmụ ịtụsụ ụmụ ya zụbaziara akwa elisi ka onye ọma Tochukwu na-ebeli n'ekpere na ụmụ Igbo niile Don Billion, happy birthday. Happy birthday to you, happy birthday to you, Don Billion. Akaji akunu ụmụọma kpụọ Happy birthday to you. gaba n'iru Don Billion, na Turkey. happy birthday to you, Happy birthday to you. Don Billion na Turkey. Don Billion, na Turkey. Aka na-ebunata dị mma Happy birthday to you. Turkey store Don Billion, na Turkey. ine m ụlọ dị ọgụ